One of Autopilot member don't come outside to say that a Fulani have hijacked Biafra Republic government in exile. As this woman, where they call Adadio Ramma, come outside to talk many things. Say Madam Azuka do. That's why Simon Ekpa pursue am comot for Biafra government in exile. Now one of Autopilot member come outside, come bring some evidence and come talk so many things where they go on. Come talk say Fulani don hijack Biafra government in exile. Say Simon Ekpa himself know about this. This one shock me oh. You know what they do for here now. Mo go find out how this thing take happen. Hello, my wonderful people. Welcome back to Balabas Gist. If today na the first time they come across this wonderful channel, you are highly welcome. Here we say things the way it is without no fear of anything because we are on our own. Don't be smart, you know. And when they bring you ogbonge news as it dey hot, let's jump into the matter where we get for hand today. As with the waka they go, now they say come one Autopilot member don't bring evidence, so don't come talk so many things. What happen? Say Madam Azuka say that woman are innocent for inside Autopilot. Say those people where they are around Simon Ekpa now, say those people he got the third day be like say they work for Fulani and they work for US. The matter no be here. Some things no dey good for our mouth because if they talk am, if you go understand them another way. We go play the video, may you watch and hear by yourself from beginning to end. Let's watch the video together. Pay dearly. Unu need to confess. But even now, before you now resign, Madam Charles Wanko, before you now resign, you need the nonsense resign because of what be official. A Canada government in exile. It was a sanage chogon our WhatsApp. What put na group nine? Always anything in my name because but you know you can't go no or trying disgrace gi do one way on esogi because of not like with him. Because he must if he me you know bring with Biafran when we know with Ăutőpilőtp. If you double agent or for pani who for anazo on your joke Danya kan wage before you name equipe in name you good at Gaddafi nando john nine unu je mezi fu no mebisere jego do wando madu unu nyiri difa nando na difa go ages na get settle those people we may miss chichaun ife anye don ndo john wicked people Biafran na suffer na atu ego Madam Azuka na Gaddafi nwele camp nkefa ha na eji de ego Biafra na azo. Those people criminal who shikefa na ezu ogo na happen on dami. Now fight against our people. Now fight against our people. Ne bucha sa our guarantee ma. China sa wole ebunkie. Ikengulu agbo eme alunke. Madam Azuka chance nwanko na Gaddafi ana eme nkefa. Nanya kan gwago nwele fe zole zo na ekula anya nwa ya hapụta. Yotale dena ya no longer with Simon. You go say Biafra ne de ka gana no. Was ye Biafra nende ke na lolo agent of darkness. Saboteur like you. Gonna your husband and the Gaddafi all of una. Now your husband eje go Russia ke fon eje le Russia eme. Ebe ko si wete go jeje Russia. Eje vuten work. O jeje o ya nata. Mana mmeri ya wolili nkom dum dem momundum bonande kede. Onwe funu echichichala we turn what this is struggle upside down. Umero mana kwefla na ndem Chineke ochukwu okabia mana na Biafra ya atoputacho ni one after the other. Okay guys, stay tuned. I'm going to play you the main video, but I just play you this particular video for you to know when everything started because we never bring this video up here. So I'm going to play you the main video now. So let's watch the other video for you to see what this guy explained. Even went ahead and go inside their private groups of Autopilot where they did inside, they bring some things they show us. So we watch the video before we come back and talk with you want to. Forget that na neku. You want to Madam Azuka na lobo with Ăutőpilőtp. Madam Azuka is the woman leader. Omada Aima. Mere Master Simon Ekpa today you wear the strong bone.
and on that with Carolina kọbara asịrị ha kụgidere eji suspend dissolve ụmụada mgbe ikpu bido goba ha mgbe aja agọ batabara inside Biafran government in Eze ihe niile butere ihe niile all of them are single akwụna ike ka ụmụ nwoke ga-esi nọrọ Biafrans you have to wake up. All these men that fail to respect their own man, that fail to respect our fellow man, are the people that want to do us. All of them are hogs, all of them are shower, one word or other. Look at the challenge on Enye Madam Azuka, who stood for our Simon, for our PM. And I just when the same how you are along with Simon, along with our PM, but he have the power to control men on ground. Now, he said that Gaddafi and Azuka buried people alive. Gaddafi and Azuka are not living in Nigeria. Who are those people doing that? Now, he's indirectly indicting men on ground. Directly telling you, look at what the men on ground are doing. Look at what this evil girl is doing. Onye ana nwere meeting with Chinasa Nworu, Ifeanyi Ejiofor and Benjamin Mmadụbugwu. The record there. The meeting ha onwe. Ya nwana onwe ya ji ọnụ ya kwuo ya. Ha kpọrọ ya na-ajụ ego ole ka ha ga-akwụ ya. Now, na-egezi ntị ihe ọ na-ekwu ha is about to spoil everything. Ị na-afụ na ọ nara ego aha. Ị na-ene anya Ngozi Orabueze who buy her device to start working, controlling Hausa Fulani people. Ịfụ na ihe na-emebi. Nnukwu ihe na-emebi. And ọbata obi keeping silent. Ọ gbara nkịtị kwere ekwe na ihe a na-eme. Ịghọtago? Akwa ebe aka mbụ okwu meje. Ka a na-egekwe ntị because o gosi na ihe niile a in fact, arapụ ihe asịrị ọ na-akọ ya. And tell you something. Look at lee ihe a na-fight ebe a, lee ihe mere ebe a na Finland. Lee picture. Ga-enwe watch ya mgbe ọ kọrọ anya fụ. Na watch na adadị ọra mma lee ya ebe a wit agbada ya. Ọ hụ na ozugbo dịgo uncomfortable. Ọ babago mba. Ịhụgo ya. O move ọ gọ na security. Amụ ka ọ na-azụzi nke ikpeazụ a. Amarozi amụ ka ọ na-azụ ya na Ngozi Orabueze. Lee ya. Other women nọkwa n'akụ na-enwe obi aṅụrị o. Lekwa nwaanyị ji ese picture dịrị onwe happy. Ya nwere onwe iwu ha na-ewe. Ihe ọzọ pụtara na broadcast ya kwuo na Simon ji ụgwọ hog. Na Simon ji ụgwọ hogging. Chukwu ga-akpọ ya ọkụ. Ya hog nne gị. Yes. The same thing that happened. When Odinke was showing us, look at Ngozi Orabueze. People now found the new dimension. Musa. Ya ka Odinke ji gbapụ na group. Mgbe m chọrọ show ya something. Na ya adịkwa ka ihe ahụ arụ. This picture. Odinke could explain to me ọgbapụ because Odinke ma ihe ọ na-ekwu. Ịghọtago? Because ọbọ ịmago na mụ awụrụ mmadụ na-agwa ihe ọ ga-eme. Na like we disagree to agree ọmụọ. Ịghọtago? So ị bịa na the site, ile anya ihe a website ya. Watch ya. Lee the defense minister today. A criminal. Onye ọrụ ya wee kpọkọtasị ndị mmadụ. M ga-echeta mgbe Ifeanyi Ejiofor ala ejimako mere this broadcast. Simon Ekpa condemned it all along. Yes. Watch ya. Watch ya na ya. Ọ na-abịaru ebe a. This woman is a Fulani stooge. Anyị nwere. Ada agbaga ya wagoro ada dọrọ mma. Device oya akpara ihe niile nọ na Biafran government today. Under people Simon na-amagwu nwa okwu. People Simon na-amakpu nwa aha ha. Na achụrụ ha. This woman mere ya. Because Simon ma na ọkpọ aha those people. A lot of people ga-ajụba ajụjụ ka ihe Madam Azuka mere. So also only person na-achụrụ nwa agwa nwa ihe o mere Madam Azuka. Onwe onye mention ihe o mere. Lee ndị with the problem. Onye abatara kwụgbọ everybody ụgwọ. Also na ihe ugodi number one problem eji hate Madam Azuka na okwu ha akwụ ụgwọ. Madam onye nke abata buru ego ndị Fulani kwụgbọ ụgwọ. Lezie political leader ya. Because of this man na ndị Hausa dey press release calling for the arrest of Odinke. And this stupid woman Akobi post where what is here na what is here our gallery what's gallery akwa new dimension. I am on a new dimension, something concerning only Hausa people. You got to go new dimension. You need gbasara ebe a na being about Hausa people. Where dị nke gbasara enwe. You got to go well is there Fulani people. There's a villager skill render homeless in Enugu, Biafran territory. All these people are Hausa people. And I was there. This woman prove right now Fulanis and Hausa Igbos are living together. Now with Islam by. You know the message in that pass about watch any here. Watch any here.
be paying anya because our Biafran government in Eza have been hijacked by the Fulanis. I am on where is the house again. I got Twitter. Let Twitter Ngozi Orabueze. Watch here the press release. Ede na Hausa. Maka ọ dị nke mma. Watch ya na ya. Ka onye sign ya Ibrahim Bawa. Onye achọburu isere me na ọ dị nke mma. Mgbe nna asị ya ka let me go prove good in something. Ama na ihe ọ dị nke mma na-ekwu eziokwu. Afụzie m ihe a na-abebe akwa. I will find out the Kemma and apologize to Yawa because I'm metara ya by young in a kwezo there and say I chelegon na ya dik editing there Hausa dictated Lazy and English if you be from here you and agree on one. The attention have been drawn to national women councils have been drawn to the fake and misleading news that one of its member or the Nkemma is spreading on public because this woman gonna add the Nkemma and the group. Man or the Nkemma hujia na bayre do me jumuya me propaganda ya obia use way against the Biafrans. The Nkemma nwere odi agwu na enye ya nso wo wezo ko nwe ko sa akpa agwa but sometimes he stand on the truth. Yes. You gbada tazie ebe na ifuzie ya in the story that he made public that the public should know that Odinkemma Hambi whispered that Dr. Orabueze and Masido are using National Council of Women to fight the Biafran people, which is not true and fabricated. Now, has I know but fabricated. Lazy under here. Lazy here now. Urizi again. What is here neighbor? We are calling on the public to ignore the fake information. Why engage gwa ihe anyị ga-ekwe? Ebe na ke ndị Hausa na-agwazi ya ihe anyị ga-ekwe nwa wuzi Biafrans na they are calling on us to ignore na ihe anyị fọrọ anya na watch ya. They are calling on us to ignore the fake information about the issue that is circulating in public. The public is called on to report those who have committed these heinous acts to the security force affected to take immediate action. Kendi onye na-akpọrọ arrest na akwa Odinkemma nwanne anyị nwoke Odinkemma Biafra ka onye sign ya Ibrahim Bawa PR unit Ibrahim Bawa na ya ghọta ihe na-eme our chief of staff akwa ka nji like ya Madam Azuka resign ya n'onwe ya na Simon Ekpa Biafran government in Eza. I love that. Anytime now na nchetere ọ na-atọ m ụtọ how he presented it. Simon Ekpa Biafran government in Eza because Simon Ekpa is there. Madam Azuka na ayo Simon and the government caution our daughter ụmụ na ọ na-akpara ya ha gba nkịtị. Brother ha na-agwa ya na a ga-promote di a ga-emere ya nke a ga-emere ya nke ọzọ. To date adadora ụmụ ekwu itibe. Simon amaha na adadora mma na chepụta ya nwere onwe ya wọkpe yiro. Na ya lee ihe gọọmenti ya na-eme. Ya lee ihe men on ground na-eme. Ya lee ihe the Biafran government in Eza na-eme. That is why I love the way Madam Azuka addressed that issue. That this is Simon Ekpa Biafran government in Eza. And Madam Azuka quit from that criminality and that group that cannot defend the Biafran's rights. Yes. Then also ordinary comfortable. Why? Now I call Simon. I'm Simon Koya look where the 50 man. Simon Koya. Till today, Simon never cautioned this woman. Till today, nobody have cautioned him. I don't know Ramma. I need I don't know Ramma anything because I don't know Ramma na China Sangoru. If I need you for Benjamin Madubugu, how will meeting? How much they will pay her? Now, Ngozi Orabueze working with the Fulanis because what is our Saba here? What our Fulani have those our Fulani, which our leader told us. Now they are Fulani publicly. You got to go now. They want to take over the Biafran struggle. Now Bandara, we no go agree. I am a PMI. I can't. They are coming here. The much here. Coming here. Nemezili here. Call work. I na akuzi here.
ịghọtago because anyị mana Ngozi Ọrabueze ihe butegoro fesi okwu bitu ihe na Madam Azuka wụ salary a ga-ebido kwụwa everybody salary including our PM ihe a bidoro okwu niile and o so na ihe a PM ji chụọ Madam Azuka okwu okwu ọkpọnhụ ya ọgwọnhụ Biafra ofensi ya ọgwọnhụ Biafra ofensi ya today ha na support Zadadora mma attack forget izi onye ahụ ị na-eme attack wụ ya ọwọka ihe ọwụ na na-eme attack o mere wa ọfịs ga ha na-eme ya ihe ọwụ na ị na-eme attack ụda new country ahụ anyị na-azọ na look at the image look at the kind of story na-apụtagodi I will say a country what will happen. Yeah, my wonderful people, welcome back. As you have watched that video, no be small thing, no, all these things they happen and we don't know. But however, the information don't come outside. Now our work to bring them constitute our people. You understand? This life, you know, get with you go cover forever. And for us, we be say issue day in the cover up the day we go open if you go spoil pass. So the autopilot should check themselves very well, and the people where they follow autopilots to check themselves very well. Now be my own, because our people don't dey in a level of anything where you talk, they go see you as a sabo or they go see you as an enemy. So nobody if you talk true again, or nobody if you talk waiting they happen. If you can't talk something, they go say, hey, na sabo, na enemy, or na this one, no. But however, we don't tell what would they hear them. I don't tell. So we'll bring you this information for you to look into them and leave your own contribution by the comment section. My people, as well will see them more. May you share this video. Other people need to see them as well. Thank you for watching.